A man nọ na this kind of condition ka m chọrọ ịjụ gị nwa na-ege m ntị. Achọrọ m iji this speech ọkịta wee kọwara gị something. A man nọ na this condition now, ị ga na-emetere ya ebere ka ị ga na-atị ya ụta. Let me repeat it again. A man nọ na this type of condition now, n'ife ya na-afụ kịta onye ọbụla bụ nyanwa ka a na-enekwasị anya. Ị ga-ebrem the man ka ị ga na-enwe mmesi ebe ọ nọ. Let me tell you something. Gị nwa bụ adult, ịma na m ekwubo na something ebe a, some people disagree with me. Onwerọkwa Chukwu na-azụ nwa, onwero mmụọ na-azụ nwa. Ife ọbụla gị na mmadụ mere, gị na adult na-abụ mere, mara ama na ya enwe result. And as a man able, the sure na the result ga-apụta between ihe gị na a woman mere, the sure na ị dị capable to take care of it. Ihe a bụ number one thing you need to ịghọta. If for this thing for my own understanding, for my own opinion, onye akịta na mfudo onye adịm emetara ya ebere because mgbe ọ na-egbu ose, ọ suppose ịghọta that na egwechi ose na a na-enwe result. And na enwere the measures ọ ga-eji wee curtail some certain things, mana ọ mere ya apply, ọ lapụ ime that one apply. Then after ka egwechara ose enwere result, ọ bịazie ọnọlụ ka onye a na-emegbu. One thing ị niile ịma n'ụwa tata gị nwa bụ adult na-ege m ntị, mgbe ọbụla gị nwa bụ nwoke jekwuru nwaanyị, mara ama that na ife afọ na-atọ gị ụtọ na mgbe responsibility ga-apụta nọ gị nwa ga-anọ na the stress. That is why today ọ ya akwụkwa mpụta na m agwa nwaanyị ma ụdị nwoke ị na-ejekwu, because sometime ọ ya abụ gị na nwoke nwere ike mechọọ ife sọsọ ga-ebido ịta ọfịa. So ụmụ nwaanyị ejirigo because of ife onye na nwoke mere kọtụọ education of her. Life of her dị shattered, especially ndị tụtara ime mkpuke. Ị bịagoro nọrọ on some period of time, nwere ife ị ga na-eme, nwoke gị na ya na-abụ mere ife afọ ya afọ ya, a na-akpụ ya na phone, ọ ya daza na nso. Mana mgbe afọ ọ na-eme gị na ya na-abụ ka eluigwe ahịa ekpu na ala unu aka akọrọ ọbụsụ na aka, ọ na-akpọ gị steady. Now ọrụ amachi ọgụ ife gị na ya na-abụ mere amachi ọgụ, egwu ya sị ya na-ekwu ife na-emeni, ọ narie even a block ọ gị sef. Gị nwa bụ nwaanyị bidozie face wezie the obstacle, mara amara that na mgbe ọbụla ịdị ime as a woman, sometime ya rapụta na ya na 3 years, orezi na nwoke anọghị nso na-etake the responsibility. Mana asọrọsa nwoke gị na ya na-abụ mere ife afọ anụrụ azara na nso, i wee bụrụ a single mother, i wee buo n'afọ ime. After ka i buchara afọ ime, gị na nwa afọ wee nọ ọnụ, o wee gbee n'igbe wee jebe ije, because ị ga-anọ nso na-etake care of that period of time. Nwere ife ị ga na-eme, ifu na ọ bụrụ na ị na-agụ akwụkwọ ọ ya dependent, ị na-eme business ọ ga-dependent, every down thing ị na-eme ga-dependent. Gị nwa bụ nwoke na-achọ ije nụ nwaanyị, believing na onwe Chukwu na-azụ nwa, Chukwu ada azụkwa nwa. Like nwoke akịta anaghị eme example akịta, achọrọ m ịkọwara gị ụmụazị ya niile ifo kịta na this picture. Enwere oge fayọrọ this man ya kpọpụta fa na this planet Earth. All this man ị na-afụ kịta ebe a decide ịkpọpụta ụmụazị ya. So mgbe ọbụla gị na nwaanyị nọ, ọ gị nwa decide na o nwere ife ị chọrọ iproduce. So ihe ahụ ị chọrọ iproduce pụta, do you have the capacity to take care of it? Ị nwere the resources? Nwunye gị na-anụ ọ ya bụ alụ nkọ, ayala take care of her. Nwa ị ga-amụta ọ ya bụ alụ, ayala take care of nwa afọ ka ọ bịara ọwa inene gị. So ihe m ji were eme this video kịta na, because some people ịpụta ebe aha na-ebure m the father. Mụta onye ị ga-azụ, ekwuru ka alalị. Ọ bụla ị na-alụ petit job na aka esilo gị ike, ị na-abụsịsị ụmụ ka ọkụkọ, echi na na-asị na nwoke a ọ bụla onwere gị nwa ngịnwa bụ onye kpatara nkụ alụlụ afọ na-arịkasị gị n'alụ. Mụta onye ị ga-azụ, nwa ọnya bụ ife na-ekwu ebe a. That is what I'm saying here. Ị mara na ofu nwa ka ị nwere capacity. Ọ ife a ka so many westerners Asians wee ka anyị mma, because fa na plan family plan
ọ bụ na nwa na-abọfa amụta because of ama the capacity of their work. Mana ba anyị ha na-ajụ ife a na-ajụ na nwa Chukwu na-azụ nwa. Believe na Chukwu na-azụ nwa, mba, Chukwu na-akwụ salary. Ị na-receive a rat from Chukwu. Mgbe nne nwa ya gwụrụ, Chineke ga-esendele gị the money. Eyi onwe ka a si chụọ nwa gị na school, Chukwu ga-esend the money a eji wee kwụrụ ya ụgwọ akwụkwọ. Etu a kịta na-ekwe, some of unu ga-asị m no, I will blame him. Because mgbe ọ na-egwe ọ suppose ịma na egwechi ose na na-enwe result. And the result ahụ ka ọ suppose ịghọta that na I need to take care of that result. Nwa ga-amụta ya eje school, a ga-eprotect ya, a ga-eshet ya, a ga-eyi akwa. Ị na-aghọta na oge eri nri, ọ ya arụ onye dịrị iju ụlọ ọgwụ. Ihe a niile bụ ego na-asọvi ọ bụla ekpere. Do you understand me? Because sometimes nyepụta ebe a na-agba gị money answer tortoise, ya na-aghọta ife njekwa ife a. So before you na-aba into marriage, do you have the capacity? Mara na nwunye gị ga-aya alụ one day. Mara na nwunye gị dị ime na onye dịrị ije atinenta. Mara na nwunye gị dị ime mmụọ nwa na aya akwụ ụgwọ hospital. Ọ nata enyi dịrị ine nwunye gị anya. Do you understand me? Ihe niile ga-agabiga ebe nwa ahụ nọ ma ọ yabara ahụ ma o mere efe ọbụla onye ọ ga-eri ego dey provide am. Do you have the capacity? Don't rely on a God na-azụ nwa. Onwere God na-azụ nwa ọbụla. Nwa ọbụla ịkpọpụtara n'ụwa abụ ya responsibility to take care of that child. Some of ndị be anyị today na-abụsịsị nwa hoping that no nwere uncle a ga na-akpọ na phone. Some uncle have self on ebe fa nọ na struggle, especially uncle nọchi obodo oyibo. Some of them self amabere aka ni na aka ekpe fa. Mana family fa ma uncle ma nephew ma brother ma sister na-akpọ na nwa di ya kpọpụtara o wee jebere kwa akwụkwọ. Ala ya na uncle na-alụ 4 hours job, 8 hours job, 12 hours job n'obodo oyibo. Echi na ọjụ na ọma send ego ọ bụla ajọ mmadụ. Mgbe ị na-egwu safi, chefu that na 1 plus 1 is equals to 3. If you know, you know. Etu a na-ekwu ekete ya aghọta ya. So before you now be into marriage, mara na ups and downs dị ya. Marriage abụkwa bed of roses. Do you have the capacity? Maka ndị Igbo so na-akpa ala nwute, ka hapụ ikwu much like this. Mana mara that any man nọ na this kind of condition, mụnwa bụ na-eme video na-agba gị na na-epremie. Yotago, I may sympathize with anybody not in this type of condition. Because ihe ọbụla na-atọ gị ụtọ, ị supposedly nọ na-eche the result. Ọsaba gị afọ efu, obunibe gị nri efu, obutube gị ifo, odebe gị nri efu, ogbube gị egbu igosi ya. Ga mesịa, na help share this video.